asị ma egbe n'ụlọ n'ụnya ka ala ude ma ọgwa na anụta ka ala eze ka o ji wee dị ka eze gwara anụmanụ. Ọ bụ nwatakịrị na-ebugalị nna ya oche na obu na anụ aba a na-etu ndị mmụọ. Ọ na-abịa ibe ju akpa machie anya ọnụ. Mama gwawa okenye na-arụzikọ nwatakịrị awọ ya na-alụlụ ya awọ aka maka omekata kpọba okwute awọ. Anụ a na-akpa awọ si na dịịdị ụkọ ya ga ya ji wee nụta nke ekwelụ n'azụ. Ịmụ ọlụ na ngwele niile amagbu amagbu na amara ovu avọ na-alụ. A sị gị zukọ nwa gị ovu bụ ewu na ovu bụ atụlụ na o nwere ebe atụlụ ji ka ewu a na ogologo na ọgwa na ọnụ ukwu ụlọ ozu eji wee yiri ya. Onye na-ekwuchara ọka ọra onye na-amachara ọka ọra ebufe anya ama nne ya. Ọ dịwo na mbụ na ọgwa na onye na-eme ebele ka ya emele ebele. Ọ dịwo na mbụ na ọgwa na onye agha agozi ka agha agozi. Amaka m mbọ bụ ego nri ọgala bụ na chi ka ọ na-esi. Azụ inichi onye kwelu na o ji eli Amaka oji olu, Amaka oji Igbo, Amaka oje China, Amaka oje Germany. Ọ ya anọtalị na ụsọ ọkpịa na village ogbo nyaba azụ olie anya. Onye Igbo a sị na abụcha ekwuro na-egbu okenye mana ekwucha anụrọ na ọnya na-egbu nwata. Ma gị ma gwa nịrị bụ na onye kpala nịrị bụ ya akwụsị ịkpa nkụ na oli nri na-eli nri ka nya dị healthy mbọsị ọnwụ ya egbu ya ka ọnwụ vive ogburu kama na oyive mere ede o ji wee bee nwee ya. O nwere onye tili ibe tili mgbada ka ezi imide agbanye. O nwere onye amakwana ibe amala onugbu ka iru dị ọcha. Bususi nye ibe o ji bụrụ nya nyocha asị na-ekpokpu di aja bụ na ọ da-abịa arụ ibe mmadụ awọ ibe onye ọzọ. Ọga nkịta sị na ibe nye ji bụrụ nya na-anyụ mabịrị nye ka onye ọbụla bi enu bụ ka nya gụọrọ ụmụnne ya agịga ibi